As you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ mmiri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ benefit of spiritual alignment. Benefit of spiritual alignment. Gịnị ka anyị na-ekwu maka ya? Onye ọbụla bịara n'ụwa nwere mmụọ sienu, and you can only succeed massively when you align with the spiritual forces. So they're gonna have you every work. You will more work. To buttress my point, and well only can divide it into 4 cardinal points. And well only more the bialowa because of direct intervention of the mili. On ya for ya 1 million. When they be over from the direct intervention of Ndanyang, the sun element. Or when they be over because of direct intervention of Undikuku, the salamanders. And when they be over because of direct intervention of Ndana, Nyabungana, Nawiku. Here I get a Masianya. So pay attention, you will learn something very unique. So you might only open a ma, go on tag you. Before we dive into today's lecture, important announcement. HFUNA, on a month of July. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Yes. In way case you are in a monthly ritual, I want it interested. He gave me make a token donation. Forward war, you have 3 prayer requests. Yes, forward you have 3 prayer requests. I want to show you like chat na WhatsApp. My WhatsApp number is on the screen. 0805 7837672. 0805 7837672. Let us proceed. Get a garden kumakia. You pay attention. You hide that good time here. So I want to show you so I be the ritual I can go 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share our testimonies on social media because although necessary is not why we are here. But I can tell you, Nachukune Medon Yaha, one network Makanaja Kalirogu. So on this way near game what Anchikotaja, nobody pass on Kongwa. Now their WhatsApp numbers only. Now let's proceed. Benefit of spiritual alignment. Here na-ache kọwala gị bụ na anyị nọ n'ụwa mmụọ, and all originated from spirit germs. Maka na the spark of the Chukwu Okike, the creator, is in us. All that spark anwa mere anyị ji wee bụrụ mmụọ. Oyiyi anyị yiri Chukwu bụrụ ka na mkpụrụ obi anyị in the spirit, in the world of physical. Anyị yiri Chukwu maka na Chukwu enwere shape or form. Mana gịnị ka na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ na anyị yiri Chukwu na mkpụrụ obi anyị. The physical look anyị, whether anyị ga-alụ ọrụ as feminine or masculine in the form of shape anyị bụ for earthly purposes. In the world of spirit, mmụọ anyị bụ ihe dị mkpa. Ya onye ọbụla nọ n'ụwa nwere spiritual alignment, spiritual forces also. Eto o se bụrụ na ịbịa n'ụwa mmadụ anọ na klọb dị iche iche na ọnọdụ dị iche iche, eto aka esi n'ọkwa na mmụọ. Enwere ike the primary purpose of why you are here on earth is because of direct intervention of water elements, the water sprites, the marmots, for you to fulfill a certain earthly mission. Enwere ike ọ bụrụ na ọ na-aga agbara nwa mmiri. I work on my previous lectures. Na mmadụ nwere ike ịgba mkpe bụrụ na onye nwa on earth because of multiple intervention of cardinal points. Maybe it could be in the ikuku, it could be in the anyanwụ, o nwere ike ịbụ ndị mmiri, o nwere ike ịbụ ndị ana. Yes,
mana taa achọ nka nkọwala gị na o nweriri ebe belong. Either you belong to ndị direct intervention with ndị mmiri, or you belong to ndị ikuku, or you belong to ndị anyanwụ, or you belong to ana bụ nwana. Ihe ndị a niile bụ ndị nwe direct intervention. Ọ nkwado ndị ọzọ kwa ngwa direct link, interlink. Yes, mmadụ nwere ike ịbụ nwa mmiri bụrụ nwa aja anị. Ịghọtara ya? Then by aligning with ndị ikuku na ndị aja anị, onye a ga-ebuild personal relation with ndị anyanwụ and ndị ikuku. So all the possible mmadụ dị interconnected with these 4 cardinal points. Mana ihe na-ekwu bụ enwere ike align yourself with your spiritual forces ndị gị na ha bi webi ụwa, like ndị mmiri gị, maọbụ ndị anyanwụ, maọbụ ndị ọnwa, maọbụ ndị ikuku, maọbụ ndị ana. Yes, after linking with them, onye ga-spearhead ya bụ ya the main chi gị, that is mmụọ so chi gị na mmụọ so chi gị, ha niile ga-align wee na-propel gị in the right direction ma ọ bụrụ na inye ha permission. Maka na o nwere ndị wakpo onye kpọ ha instead of gị nwee hapụ ụmụ mmụọ ka ha na-edu gị, jiri aka na-edu onwe gị, nke agba ofu. So ihe na-achọ ịkọwala gị bụ not possible when you have already aligned yourself with all your spiritual forces. Chi gị bụ ụzọ, enweziri other forces. Onye ka ọ na-abụ ọ bụ na temple anyị na-echukwa chi gị, anyị na-echukwa chi gị na mmụọ so chi gị, ha dị igwe. Ichukwacha chi gị na and all your spiritual forces together, you can decide to establish new covenant. Here na-achọ ịkọwala gị bụ not possible ichukwacha chi gị align with ya ndị otu na ndị iyi ụwa gị na ezumezu gwogotigbo. Na ọ dị possible oge nwa na onweghị establish new covenant bụ onye maara anya wee kwuzie na from today going forward niile establish new covenant na ndị otu gị na necessarily na ị need ọzọ ịda achụ aja ihe mme na ihe niziri ịda emelụ ndị otu gị bụ from time to time ime saraka, from time to time ị rụọ corporal work of mercy, from time to time ị give alms, from time to time ị rụọ support to evangelism, from time to time all those joyful activities ka ị ga na-emezi. Need ọzọ ị na-egbu anụ ka isi egbu anụ ma ọ bụ na-echukwa ụmụ mmụọ ka isi wee bido na mbụ. In the temple anyị nwere ha ndị bụ n'ọrụ ha bụ from time to time aja ihe mme ha na-achụsi once. Yes, aja ihe mme ha na-achụsi once because na ha agbagotago wee align ya to other higher vibrations. O nwere ndị gbagotagodo na ndị go connected to the white altar. Ha need ọzọ ịda achụ aja ihe mme because na temple anyị nwere blood altar, nwee white altar. Yes, o nwere ebe ị ga-agbagotaluzie ịfụ na aja ihe mme na-achụzi once. O nwere ndị gbagotagodo na aja ihe mme ha na-achụzi n'ọdụ ka once in a year. Then however ha ga na-achụzi aja other forms of aja. Enwere many types of aja. Aja abụrụ sọ aja ihe mme ebe aja. All spiritual priest gị ma guardian gị ga na-guide gị depending on altar which you belong to. Yes, o nwere ndị ọdịnala they don't even know about na enwere ihe dịka white altar. Ihe a believe bụ only blood altar. Yes, so o dependere onye na-guide gị. Ihe na-achọ ịkọwala gị bụ not possible for going align with your spiritual forces, then align ha wee sụgharị ọfọ wee modern declaration n'ọba aja ihe aja non-blood sacrifices ka ị ga na-emezi and ị na-eme ọ na-agara gị. So mana ihe dịgoro mkpa bụ megoro udo gị na mmụọ niile gị na ha so, then wee mezie declaration na ụdị chọsị ide eme. Onye agbata na-enwere ọtụtụ ndị pastọ bụ children of the temple, mana in their own various ministries ha na-achụzi aja ihe mme because na ha agbagotago to another level mere na so aja ihe mme ha chụrụ wee align wa adịgo enough wee the align zie ife ha ga na-emezi bụ aja white sacrifices.
Why sacrifices include giving alms, charity work, supporting evangelism, and so on and so forth. Yes. Igbo spirituality abụrụ sọ mgbe Igbo ru ihe mme ọ bụrụ na ịchụọ n'aja. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụrụ na ịchọ ka agbara gị afa mmiri eme, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.